Nyamudi neze iwe di nogi bedi kao. Kali amabega bomo kasebene numilio. Kaisebene numilio. Kaisebene numilio. Uso mile de tireti. Abe mili kamona paluwa o. Olu mili kameluwa kalwalu tim. Kali amaya gelimu kasebene numilio. Nyamudi neze iwe di nogi bedi kao. Kali amabega bomo kasebene numilio. Kaisebene numilio. Kaisebene numilio. Uso mile de tireti. Abe mili kamona paluwa o. Olu mili kameluwa kalwalu tim. Kali amaya gelimu kasebene numilio. Nyamudi neze iwe di nogi bedi kao. Kali amabega bomo kasebene numilio. Kaisebene numilio. Kaisebene numilio. Uso mile de tireti. Abe mili kamona paluwa o. Olu mili kameluwa kalwalu tim. Kali amaya gelimu kasebene numilio. Chukwu okike anyị sị ka anyị kene gị n'ụbọchị tata maka mmiri ozuzo, maka na ọ na-abịa enwekata ya udu mmiri enwe ya ọkọchị, enwetakwana ya ọkọchị enwe ya udu mmiri. Kpekpere anyị wee bụrụ na mmiri zoo n'ụtụtụ zokwa n'efifie ya ezogbu n'anyị, ozo n'efifie zokwa n'abalị ya ezogbu n'anyị, ya ezogbu na afịfịa na-enye ikuku ndụ anyị na-ekulu, ya ezogbu na ife anyị kọ